nya o nwere ihe mmadụ ya na-eme n'ụwa ịlarụ ịma ntete. Everything abụrụ amụsụ, everything abụrụ ndị ụmụnna, everything abụrụ ndị mbụ na ndị egede, everything abụrụ mmadụ efu poison. That does not mean that those attributes another contribute to mmadụ ịlarụ etetena. But there are deeper things about life that some of the things I name that prolong and activate those things in our life. In other words, ebulu onye na ha alahu onye na imago ya asa na agba mbọ a na-agba onwe ndị Igbo na-asị agbaka m mbọ bego nne, which is true. Enwe ya bụ ndị mmadụ a struggle January to December. Like onwe onye mma, enwe somebody mma nwaanyị mago pụta ụtụtụ oyele bread. If you make POS mgbede ole bread and POS together, onara enwe time. Ya ko megide one day from January to December olu one day. Ndị mmadụ na-asị na na-eneke na onwe gị anya. Ọ dịrị ize ifife enu ya, abalị enu ya, and the day mechi n'oge mmechi gị 11-12 before na-analụ 1 o'clock before kemgbe ejizi saa ahụ lara ụla ntete ịpụtakwa n'ezi 5 o'clock ọ pụtakwa n'ahịa. Olu one day asị na ihe nwana meweli ya before ndị mmadụ na-agbata asị na ọgbati ya na ọnwụgo. Ọ bụrụ maka gịnị? Habit mmadụ train n'onwe ya into. Ụdị ndị ahụ nwezi ike na-aga n'ụzọ nwoke o si wee kwaga aka ịkwagali aka si ala gbagbukwa gị si gbawa gị a na-eme akwaba aka inue mmadụ aka like this. Ọmahọnọ igbogo inue ya aka mahọnọ ichoku enu ya because na the person ahụ ya boil go too much to the extent that they can not longer ahụ anụ nwa iPhone withstand the pressure. There are some pressures here and you break it down instantly. That is why na is a sign that something that's supposed to prevent that thing to go weak. So you know go lay some things you can see or recharge and boost to ya. That is why some go now immune boosters. Now this our brother say okowa lie that no we habit to ya buy na eme but mother ela role mantete. The only place no go make her very well is that in the Bible when Job na eme say Job, you are a man that fears God and you are a man that trusts God. Job, why not? You know that what Job, you know those things. Yabo imeke mmadụ nwụọ n'ụwa. Why not egwu ya Chukwu ka Chukwu welu ndụ gị sort of ede na-ata afụfụ. Job ziwe si ya mba ọsọkwa ya bụ na Chukwu ji aka ya mee ihe dị otu a mana na him ọma nwa anwa ole Chukwu kerie eke oyi. So achọrọ m ka m wele ha wee finalize him chọrọ ikwu. Paying attention na this video. Nje wetakwala ya bụ na ọ bụrụ na ịmụta ike ọlụ nwanne gị ka ọ dịkwa. Ngwa gee ntị maka arụ ike gị. Ọ bụrụ na ị nụnụ ntụsa ozi a ọ dịkwa mkpa maka na ihe gbasara arụ ike ka e wee save life ndị mmadụ. Ọ dọkịta oyibo kwuru okwu and afọ nya n'iru akwụkwọ nsị na mma agwakwa unu ka anyị yuzo platform ma na-ezi ozi a ka anyị na-ehep onwe anyị maka na mgbochi ọya kakwa ọgwụgwụ ya mma. O nwere ihe ise dọkịta kwuru ndị mmadụ na-eme tupu ha alahụ ụra ma ọ bụ ma ha na-alahụ ụra ha na-eme ihe ise anụnwa na ọ dị deadly dịka o si wee sụ ya n'oyibo na ọ na-egbu mmadụ gburufu mmadụ ahụ onye ahụ nwụọ pee. Ọ na-egbu mmadụ gburufu mmadụ anya onye ahụ nwụọ pee. Ihe ise a bụ nke izizi. Ihe ise ka ọ dị nke izizi ndị na-amado afọ na-alahụ ụra. Dọkịta ya biko ya ọdodododo ndoriko ị na-alahụ ụra gị na-anọ n'akụkụ sleep by the side dị na akụkụ were alahụ ịnọkọta etu inwe ike gakwa obere aba lahụ mana dịka ụdị mmadụ m ịgha aba ọ na-anwụ nri aba lahụ ụra ọ na-enye nsogbu mgbe ụwara lọba nri ekwesịghị ịlọ ọ dịghị ka ị nwere ịba n'ahụ nke okwu eziokwu. Dọkịta sị na best sleeping position sleeping by the side na ọ n'akụkụ ya dobe onwe n'akụkụ wee na-alahụ ụra n'ọhịa kacha mma na ịmado afọ na ana na ọ na-emeghu ị na struggle to breathe na ọ ga-afịa ghara ị na-eku ume and ka ị na-enye ya heart ana eme onwe overwork nya mkpụrụ obi gị na-apọmpụ ọ na-afịa arụ ịpọmpụ ma ọnwụ na ịmado afọ na ana and ọ na-afịa arụ ahụ ọnya bụ na oxygen gị na-aga to brain maka ịma na heart na brain na-arụkọrịta ọrụ ịma na ọ ga-epezi mpe o reduce the oxygen na-agbago na brain ọkwa ya cardiac arrest. O nwere ike ọkọ tụọ n'ike while you are sleeping ịma na ihe na-emenụ struggle wazia mgbe ihe ji na-ekunizi
cardiac arrest abịago, mkpụrụ obi niile amachie, ọnya cardiac arrest. Obi mmadụ anaghị arụ ọrụ maka ndị amarụ ọnya cardiac arrest. Dọkịta sị kwụsị ya. Ọ sị na nke bụ ọnwụ ndị na-aṅụ ọgwụ na iwu na iyi agha mkpụrụ ọgwụ n'ọnụ bifo ọla atụ ọgụ nya sleeping pills. Dọkịta bele okokoko mụnwa na-ebekwa okokoko biko tụso ozi a ma ọnwụ na ịnụ ya tụsara m ozi a. Why I'm saying this? Dọkịta bele okokoko na ọ jọkwado njọ nke dị egwu. Si anwakwana anwa ịchọ ịlahụ ụra, iwu na iyi aṅụ ọgwụ ya eme oke ịlahụ ụra na ọ na-egbukwa ndị mmadụ ngwa ngwa. And ọ sị na ndị ọka egbu ọsọ bụ ndị na-aṅụ alcohol na ndị na-eje aṅụ mmanya, ịṅụcha mmanya bata ị na-adagharị. Upon that ụlọ ama ntụ ije were sleeping pills ṅụọ, ọ combine ya with alcohol, ọ na-ashọt obi mmadụ ọma nrụzi ọrụ. Nke okwu eziokwu ka dọkịta kwuru, biko ịṅụzi na sleeping pills onwe ihe na-esogbu relax ya brain, Chineke ga-anọnyere gị. Onye mụnwa na-echekwa ihe ọbụla kwụsị mmadụ ịlahụ ụra ma ọ iwu na ị ga-aṅụ ọgwụ tupu ịlahụ ụra, ihe ahụ ọkwa ọnwụ na-akpọku onye ahụ. Ọkwa ihe dọkịta kwuru, ọ sị m kwuo nsị ka m gwakwa ya unu. Nke a bụrụ nke ịbụọ. Nke atọ bụ maka foonu. Ana m ekwu maka foonu stedi. Asị ndị na-edobe foonu n'akụkụ isi ha alahụ ụra, ịpịgide foonu ụra tụwa gị dobe ya n'akụkụ isi ha, akụkụ isi gị. Wepụ foonu n'akụkụ, go and keep it where it's supposed to be charging, or drop ya na tebụl ma ọ na-ana. Idobere ya n'akụkụ bedi n'ebe isi gị ahụ maka asị na ọ na-eme emit na-radiate electromagnetic radiation na-eme brain affect. Ha ncha ya short ya brain, short ya heart. Over time o tetu aka ị na-eyuzu ya maka na ọ ya adị ebido otu ụbọchị, ọ nwayọ nwayọ na-ebido. Nke ahụ nke atọ. Nke anọ bụ mmadụ ilo mgbaduga n'abalị, heavy food no mgbaduga nke dị egwu tupu ịlahụ ụra. Ana m ekwu okwu a mgbe ọbụla. Ụfọdụ na-eno nri by 8 abalị, 9 abalị, 10 abalị, and inu ha nri 5 minutes iji ịlahụ ụra. Dọkịta wọnụ sị na ị ga-ahapụ onwe gị rie nri ọ digest ya for hours tupu ịlahụ ụra. Na ndị na-eri nri ozugbo lahụ ụra na digestive system ha dị arụ ọrụ ọfụma because ịlahụgo ụra. Brain ma heart na pump adị arụ ọrụ ọfụma. Ọkwa ya na blood pressure na ọbara mgbali elu. Ọbara mgbali elu ka ị na-ebutere onwe gị maka ndị na-eje eri nri, and ị ga-afọm excess fat na alụ due na the body metabolism adị arụzi ọrụ ọfụma. Ọ ga-edeposit excess fat, excess cholesterol na alụ gị. Biko ịnọzide mgbaduga by 8, 9, 10 abalị, irie nri nye onwe space. Ịdị abata n'oge, yes ịbatagodo ebe 7 or 8 nye onwe space ma iriche nri about 3 hours or 2 before ịlahụ ụra ka ndị iri digest ya. Anyị nwa na-abata n'oge nwee ka ọrụ anyị dị. Nnata n'oge between 5:36 or 5 o'clock 6 ana m eri nri abalị. Ọ naghị agụzi m ọzọ, onye nne m ọmara m arụ. Nke ise dọkịta oyibo kwuru maka ndị na-anọ na palọ gbanye plasma TV. A sị na radiation TV ahụ na-ewepụta na ọ dị akwa arụ mma. Ụfọdụ ụmụ agụfe arụ na-enegide TV ụlọ eburu gị ịma mgbanyụ TV nọgide ebe ahụ tee 2am 3am ọkụ TV a na-achaghị n'isi na-achaghị, mana mkpụrụ obi a sị na o nwere ihe ọ na-eme overtime. Imegide ọnọgide n'ogodo overtime obido ọ dịbazịa injurious to the health, ọ dịba detrimental to health. Ọ ihe dọkịta oyibo akụwa and echekwa na ọ ya bụ ulu. Biko ịnụ olu m tụsara m ozi a, share this message. Amamihe njekwuru ọ ga-save life. Ndị na-aṅụ sleeping pills unu aṅụzi na ndị na-amado afa na na-arahụ ụra. Biko ndị na-edobe fon n'akụkụ isi edobezi na ndị na-eno mgbaduga mgbaduga lahụ ụlọ ozugbo. Ọ jọkwara njọ. Ụlọ tụwa gbanyụọ TV naba, ịhapụ na TV ka ọ na-achaghị agụ ya n'ụwa ọsọ mpụmpụ. The son of headmaster. Daalụ na ụmụnne m.